Rule 10. En passant move by a pawn. Iwu nke iri, en passant na-ebugharị site n'obere. A special move by the pawn as shown in this illustration. Note, this distinct move can only be made once in a while. Ntugharị pụrụ iche site n'obere dịka egosiri na ihe atụ a, mara anaghị etinyekarị mbugharị ahụ. En passant move entails a pawn to capture its opponent's pawn along a horizontal path via an upward diagonal move to the next rank. En passant obere iji jide obere nke onye iro ya tinyere na ụzọ horizontal site na mgbago elu gaa n'ọkwa na-esote. Of all the chess rules, pawn's en passant is the most controversial and the most criticized, just like the VAR rule in football. N'ime iwu chess niile, obere en passant bụ ihe kacha arụ ụka na nke a tọrọ dịka VAR na-achị n'egwuregwu bọọlụ.